Ana m otu nwanne nwoke akpọ m na fon sị m mba nọ mza ya sị m na m nwere akụkọ na gbotawara ya ụmụnne na ya ekwesịghị ịnọ n'etiti ndị dị ndụ mana ya ama ihe Chineke ji si no and ihe a Chineke ji si no na ọ ka na-agbagwoju ya anya ya ma ya sị m na ya wụbụghị my fan na ya amaghị onye m ya amaghị about this page maybe na ọ na-pop up ya na-scroll up but ikulube down ọwụ ihe niile normal thing na ịhụ vidio gị scroll up enwe ndị na-efolo onwe ihe na-achọ onwe ihe na-enye gị entertainment mana ọ wụ somebody gwara si ihe emere na ya agaghị ashia ya miti nwaanyị mba nnọọ enwere one woman na-ashia story ndị mmadụ anonymously na ya agaghị agbotowara ya akụkọ na ka o were gbotowara ụmụnne m ọ sị o were nọmba enye m n'ọhịa eji kpọọ m ka ya kọsadorole m ihe na m tụrụ ntị m ala ya gara n'ihu sị m na ya nwere somebody ya na ya abụọ dị na mma enyi nwoke ya na ya abụọ na-emekọ things together ya na ya abụọ na-emekọ ihe ọma na ihe ọjọọ together na ọ wee enyi nwoke mere introduce to nightlife ụmụ ịgba club different clubs na ọ wee enyi nwoke mere ya mara na nwoke can actually date and control multiple women without them knowing. Na ọ wee enyi nwoke mere ya ebido ịṅụ mmanya ike na ofu ihe ọ chọrọ ime introduce to ya ajụ na ya ma ihe ọwụ ya chọghị ikwu ya ebe ya chọghị ịdrọpụrụ ya gara ihe sị m na biznes ya na-eme na ego dị ya na ya nwere 6 boys enwekwala ndị eduru by the special grace of God na ya eduole mmadụ anọ mega ọfụma na their businesses today, all thanks to God. Ya sị m na ya wụ dị ọkpara nne ya mụrụ na ha tara ahụhụ before Chineke na-agọzie ya through ego ya. Establish a family well. Na ha dịghị much, na ha dị only 4. Ụmụ nwaanyị abụọ, ụmụ nwoke abụọ, ụmụ nwaanyị abụọ ya alụkwala n'ụdị ha na di ha n'ọfụma. Nwanne ya nwoke kwenụ nọ na-eme biznes nke ya and nwanne ya nwoke ọ ya nwetụrụ ya na ọhịa o ji gbara ya na enyi ya nwoke ha ji dị too close. Not a business young man, but ya nwe. A lot of things so many introduced to. Wrote so much. Just one faithful Saturday. Yani abo gaga n'ụzọ ha bụ moto na-aga. A young lady nọ n'ihu si ya gbagodo break. Ni ahụ ya like ya lazụ this girl. Ele ya si ya na what of enyi ya nwaanyị kwọchọwala ịlụ nwaanyị na ya hapụkwanụ this thing now na ya nwee chọtabeghị onye dị ya mma mana ya nwa achọtala na o wepụkwa n'anya n'itu ọgwawe si na ya lụgodo nwaanyị na ya ghara epikwe na ihe na ọnwa ike n'ime na ọ nọ n'ọnwa ike n'ime ya chigbuo ya n'ọchị ọ ya ka ha gbara brek n'ihi na ọ ya nwa nọ na steering moto ebukwana ụgwọ moto ya gbaa brek Bohon, ya wine ya down the side ya. See the lady, hello. The lady at all, no, good afternoon, sir. Of US, possibly we are going your direction. Seems we are going your direction. The lady say, even though near the okay, trekking, near home, yacho. Osi abata ka ya drop wire. The lady says, no, near the okay. Near the comfortable trekking. In fact, near bien agano de honfa. Ye where see a pool by. Ya ritu zena moto. Ya wa ritu. Uwezo kuga cruise the girl. The girl leya wa. Where see that na. Where face to face. That na spirit ya na bata. Ya no spirit ya na bata no way ya woke. But unfortunately, I won't hear one make it the move. And ya woke leya. Chia. Well, so in that case, na ya na enyi nwoke 5 and 6. No na enyi nwoke ka like what is there?
that they should get along. Ya lee nye nwoke, lee ya. The girl dị facially beautiful. Na na-ekwu na azụ ya mara mma, ihu ya mara tọm. Ara eju ya obi nwa ọma. Ma height enweghị ihe kọrọ ya. Ya lee nye nwoke. Nye sign or say go ahead. Yes, really, yes. Yes, nwanna Chineke nọ n'ọtụtara eke. Ya gwawazie the girl. Say lo to shiri mana na spirit ya ha all the instinct ya na gwakwa ya eziokwu. By then ya na abụọ ha kpawala nkata ha chịrị watch. Well, na instinct ya na agwa ya eziokwu na very soon ya na abụọ gagara enyi ya nwoke nọ wedding. The girl achị asụta ngodo so gwawa ya mana ọ likere ya ọ na-aja tọ ọhụrụ ya ọta ehere enyi ya nwoke na ọ makwa nwaanyị dị mma o. Na Chineke na-use ole today kpọtara na really mgbe ya nya ga-asọ onye nna stiarị na ọwụghị niile na mere ụdị ka ya na-ele mana ya nwere opportunity hụta na a very beautiful lady nọ ha n'ihu ka e wee na ọhịa Chineke mere ha na ọ wụta ya na this lady shi baika n'ime relationship enyi nwoke na-epezi ya visit often ọhụzọta ya na this girl na-eshi egwu ọgwaweze si na agwawo mistake ka ya mere gelo this girl ya chọrọ ịlụ na vibe ya hụga n'ime this girl na ka ya chọrọ ịlụ enye gị ya na nọkwawo mistake ka ya drop kwada gị chọwa onye dịka this girl ya bịa hụ na nsogbu dịka ọ gara ịdị n'akịrị gị agwawa ya si nna ya sị na ya wee lady eyirila eyie plus ị gaghị echange overnight enweghị onye na-enweghị ebe oshi dị mma na ebe oshi dị njọ ọ bụrụ na ileru anya hapụga nke ị nwere ka o zuore everybody will be fine. Mana if you learning na drop that girl, mgbe ị ga-realize na that girl dị okay, onye ọzọ alụrụla. Besides, na lekwen ihe o ji ọtụ na ọ ga-achọta exactly onye dị ka this girl again. Ka ihe ọ na-akọwa ọ ya hapụzie this girl ọ bịa chịkwa back to him. Na o mee ka ya ghọta ọ ga straight to the point. Ọ gwa so no. Na God forbid no nwa ya ọrịrị n'elu na guy ya na this girl ebidela ihe. Ya na-ekwu okwu kind of inweta somebody dị ka ya like revive the girl. Ya gwa sị nna ya ọbụkwa n'anya na o werele enye Chineke werele enye nyekwa eke ya na nke ezukwere na ya na nwunye na ọ makwara na mma na ele ihe okwekwere. Ọgwa wee sị na ọ na-akọ ka ihe na-enwe ihe jụga ya na-agwa ya na ya achọghị exactly nwa dị ya feel ya gwaga ihe na ya chọrọ onye nka na onye dịka this girl ya like revive the girl na ọkwa nwa achị ọchị everywhere wake nọ na ahụ ya le anya ma ọ na this girl chọọchị ya sị ekwuo n'obi ya sị ya baa nwatola this guy dịkwa ka ọ nwere ka o si dị ya hụpere the thing ma ya hụ how deep the thing ọ dị then enwere ebe ha na-aga eri nri woman na-eshi bụ ụfọdụ ọgwụ sị na ga ka ha ga-eri nri ya na abụọ na-emezi ka nwanne otele ha riwere nri dị erikwana the woman na-enye ha serve ha specially mmadụ na-ekwu ebe ha bata ha ọta ka onye ọbụla na-asava ụmụ nga ya ha ericha hapụ change even ha bịagodo before anyị na-emere ndị bụ ụzọ ga-anọ enye ha nri the woman ọma ya na-enye nwoke mara ha as nwanne ọma ha as friends n'ihi na ọ jụrụ ha so ha ụmụnne ya sị na ọya wagbara ọsọ sị na onye nka na ọya nga brother ya so oke ya aka ya sị na na otu eshiri mee ya na enyi ya nwoke introduce to the woman o tele ha eriwere n'ebe a ọ ya ka enyi ya nwoke kpọrọ sị na aga ya na akụrụ na aga ya ka ha gaa n'ebe a ga-erie nri ya gwa ya sị na ya jọsụ rie ihe bebi ya shiri na ọ ga-abịanụ ka o rie ọ gwa ya sị o shiri ya sị ọ bịa ekupụta anyị ha eri ya ka ha eriwekwere richa ya alawa rute na oge mgbede ya gwa enyi ya nwaanyị na enwe bịa ga-akpọ ya aga bịa na ga-eri nri no stress la bịa shiwe ya na like ka ọ gbaa kpurukpuru ahụ like for now na ya o time ya eji ka ha rọkọ na ya bịa ka ya ga ebe a na-eri na ọhụ akpụrụkpụ anụ nwaanyị na ọ na ugbengem ya kpọrọzie this girl alone without enyi nwoke gawa na nke nwaanyị a na-eshiri the woman ahụ ya mepeshicha mkpụrụ anya elewe were anya ha ya n'anya gbaa ya na-ele saa madam ele ka ole ya ọmaghị onye ya ole dị gel ole dị gel ole dị ọjọọ esi onye na onye ya gwa esi na ọnwụ nwa ya chọrọ ịlụ na enwe ihe mere ya bịa chie ihe nwere ike ịkpalite nwaanyị ikwu ime ihe dị otu a enweghị n'ihi na ụmụ dị woman ka dị obere ada ya nwaanyị ka na ebe 14 years na-awa gbasa skul ya bịa ebe ihe juru ebe ahụ ndị ọ na-akwụsala si ya ahụ ihe ga-eme ọ ga-eji efili like that way
or nye such facial expression because ọ hụrụ ya na nwaanyị ya amahụ na mkpọtụmkpụ chọrọ ịkpụ. The woman asị ya biko ka ya hụtụgodi ya briefly na ya biko ya sị oke ya sị enyi enwe nga ọ nọrọ ọdụ ka ya ga-abịa na ya nwaanyị special customer ya ṅara eshi na ọ na-eshi ete na enide na oshiliri na ọ bịa ebe a bịaba zụta ya ọnụkwa ya gela na-achị were oche nọrọ ọdụ gwazie ndasa ha jụọ ihe ọ ga-eri nye ka ya hụgoro ihe madam ha yara madam ahụ briefly. This woman akpụrụ gafe azụ ụlọ kpughige n'akwa bege ya jụọ esi madam ọgịnị ọgwa wee sị na ya ele ya anya na ya na-ahụ greatness. The woman si ya ele ya anya ụjọ na-atọ ya na ozugbo walkụrụ in ya hụta that na otu oshi walk in even ma n'ọnwụ na ọwụta ọ ga-esha walk in na ya biko na enwe ihe ya sị ka ya rịọ ya na mama kuku ya na-eshi nri aja na ọnwụ ka ọ na-eshi from ihe akara ya eshiwe nri n'oge mgbe ha na ọwụ ishi nri ka o ji zụọ mama ya lụọ di shiwekwe nri na ọgwụ ishiri ka mama ya jiri zụọ ya ọ dịka ishiri ọ mara ya na ezinụlọ ma famili na ihe na ya na-eshi ngala na ọ mara ya ama ọ ya gụọ ya na skuul na inyegodi ya crayfish ya ga-eji eshite ihe mmadụ na-eri na kemgbe nne ejiri mụ ya enwebe onye riri nri mama ya hapụ ịhụrụ toothpick na-eprezi mma ya dịtị na ama ya makwa ya na ụmụnne na otu ole gị na ha dị atọ ụmụ nwaanyị mma ha mụrụ ebe ha lụrụ di nri ka ha shikecha mana o nwere ihe bịakwutere ya na ahụbeghị mbụ na nwanne ya nwoke o mere gịnị o jiri chọọ iwepụ ndụ ya ya sị nwanne ya nwoke lee onye ọkpọga nwanne ya nwoke ya sị ke ya na ya na-eso abịa nga agwa ya sị iwepụ ndụ ya ha ọ gwa ya sị ọ bụrụ na ọ ga-ekwe ya nkwa na ọ ga-eprotect ya na ya ga-agwa ihe niile mana ya gwacha ya destin ọ gaa n'ihu ga dụrọwa wọ ha bịa ngala gbuo ya na ọbara ya na ọ nọ ya n'isi na ya protect ya na ya chọrọ protect ya na ewerere ndụ ya tie ya n'aka mana ya chọrọ protect ya mana ọ felu iprotect ya nwa na ihe ọbụla mere ya wụsawa ụmụ ya nọ n'isi ya ka ọ ga nọ ya gwa the woman si ya mommy go straight to the point gwa m ihe mere na hapụgo otu m ga-esi protect you have no idea what I can do. The woman agwawe na ngwa ọ nọrọ ngala ka ya bịa Chineke na God biko gbaghara na mbụ ya abaiga n'ime mmụlọ ka ga-ewepụta ngwugwu wee sị na ole ihe enyi ya nwoke ahụ bịara nga benye si na anytime ya na ya abụọ bịara ngalaba iri nri na otu igiri ya ihe nọ narị na oricha ya na ọ ga-enwe mental ọ ga-agbawa ara na ọ ga-agba ara ahụ for some time until ya learn his lesson. Ya jụọ esa na ọkwa nwanne ya nwoke ọgwa esi na ya wụhụ nwanne ya na onye ahụ na ọwa enyi ya na ya ejidere ya na nwaanyị ya chọrọ ịlụ nọ ya wụ the reason ya ejiri ya lụzi hụ nwaanyị ya mbara ya anya na otu igire ihe nọ narị na ọ ga-ekopụ na ihe ya gwara ịgwa egbu na-ewu na ọ bụrụ na o mee ya na ya ga-enye ya 3 million naira cash not only 3 million naira na ada ya nwaanyị nọ ngala na ya ga na-akwụrụ ụgwọ school to university level nọ naanị ihe ka ọ nidiri imere ya bịa lee ya agaghị emeli ihe ahụ o kwuru egbube mmadụ mbụ ya enyebe mmadụ nri gbara ọka mbụ ma ọfọzikwa iwepụ ndụ mmadụ mana otu obi abịa gwa so ọ bụrụ na emeghe ya bikos na o kwupụtarala ya o nwere ike imefu ka ịhapụ ikwu ya nye ihe gburu aga n'ime mmụọ ya gharakwa ime ya again on the other way round na o nwere ike amaghị ebe ọzọ ya na ya mụ na-aba ga-eri nri na o nwere ike wegara ha dis ọfa ha nabata ma o ri ihe ngana na ọ ga-erikwa ebe ọzọ obodo ebe ha na-aṅụ mmanya na-enwe ụtọ ọ ga-esi zeteli enyi ya nwoke na lekwa ihe o nyere si etiri na ya agaghị eti o were ego nye cash na ya achọghị ime transfer to avoid nonsense
were ego nye ya cash si elekwe mee ya na ya anaghị arịọ ya arịọ mana ya ma ihe eji na-agwa ya mee this thing and ya ma na ọ ga-emeli ya and ya ma na ya mee na a few times as onye na-ere nri public ya chọghị bịa gbaghachiwa ya nara ya dị ọgwụ wee sị otu esi eme ya wee sị na ya ewere aka ịkpa fee ya n'elu nri ya na ọ dị odorless tasteless na ọ gaghị eme nri ya affect the taste of her food na ọ ga-eme ya test na ewere ebi gị pass ake ya tizere eke ya iche na ọsọkwa ya ga-eswitch ewere the thing tigere ya onwe na enwere onye ọzọ dị aware of this thing na enwe ihe mere ya if something goes wrong na ya ga-burn ebe a down ya nara the thing na kemgbe a ya na-erugharị n'ime obi ya na ya sị ka ya gwa ya amaghị otu ọ ga-esi protect onwe ya gwa the woman si ya nne mama ya sị na ya kelere na ihe o mere na ya ekelere na ihe o kwuru na ọ gwara ya otu ọzọ this thing ga-esi eme apart from ịgbara ọ gwa ya sị na nweghị otu ọzọ ọ gwara ya ọ ga-esi eme na-awụghị ịgbara ya sị oke na ya don't worry na ọ bụpụtara ya na enyi ya nwaanyị ri ka ha erielawa na next time ya na ya abụọ ga-abịa na o mee ka otu ile the thing na ọ hapụziri ya okwu from that place from that moment ọ sị ya ya sị ya sị oke o bupụtara ụjụ ihe a nwaanyị a kwuru ekwe wee ya rie ya sị mba na ọ na nwaanyị a chọrọ ime ihe a ya erie dị nri mmụọ ya nabata dị nri erie dị nri ekweritiri ga-ekerokwe gọrọkwa dị woman n'azụ kelee ya si ya na-emecha na ya ga-eshow appreciation ya don't worry na ọ ya ka ya nọ ya na-enye nwoke enye nkwa na-akpa ka a ga-erie n'ebe a ka a ga-erie n'ebe ya so oke ngwa ka ha gawa the woman ebupụtara meanwhile ihe nwaanyị ya gwara ya gwa the woman so fo iwe nwa ikwupụtagodi ya na enwe onye ya ga-agwa ya onye na ya na-ala ala ubi closest confidence ya na ya ga-akọsara n'ihi na agwa otu onye nwụrụ weke mana enweghị onye ahụ ga-eme oleso onwe ihe mere ya nwa the woman so oke enye nwoke bido enye nwe nsogbu ka ha ga-eri nri after that day ya na enye nwaanyị richala ọ na-akpa ele ebe nọ ka ha ga-eri narị ya so oke ngwa ka ha ga n'ihi na bebi ya anọghị ya ọ laghachila ya esoro gawa the woman pasịara ha nri pasịara ya nwari ya baa nri ka ebido eriwe ya hụ joy n'ihu ya ya hụ facial expression n'ihu ya ya hụ na ọ dị very happy na ọ dị ka ọ nweghị completely fulfilled ya na-ele enyi nwoke otu o si na-abụcha ọ na-asị ya na wa origekwe eri ka agụrụ ọgụga na-agụ ya n'ụwa na life is too short enyi m enyi onye na-eri narị juo afọ na-akụ eri ya na-ele eri okericha ha lawa ka ya na ya abụọ pụtara n'ime moto n'ihi na ọ ya nwabụ moto o kwede ka ya ebute ya moto ya nyara bịa ọ sị ya don worry na ya ga-anyata ka ha lawa ya kwuo n'obi oke na ọ dị afraid ya nwee ike ọ bụ na steering ga-egbuo ya na accident ya sị ya ngwa ọbịa nyata o burula moto nụtara na-aga ya para aka n'afọ si n'afọ ya afọ na ya nyere ya gawa ụlọ ọgwụ enyi nwoke si no leke nyere ya gawa ụlọ ọgwụ na ka ha ga ọ ga nwaanyị etiwele ma gị white na nri ya ọ na-eji na ọkwa ụtafọ mekekwe ya onwe ya chọọ ihe fili ka ịga toilet ka ha lawa na ya dị stress ka ha lawa na ya dị stress ya jụwesịla ya dị ebe ya dị ka ịkọ ka ya si na ka ya ebula ya n'ụlọ nke ya ga-aga toilet ebe ahụ ezo oke na ọ otu oshibu ya na-ahịa aka n'afọ eme ka ya nọ pens na-akwụwashi anya ime onye afọ na-ata na afọ na-akwụpụtashi mkpụrụ anya ya na-afụ ude na-asụ ude ya na-erikwashi ọbịa na-agbazi ntị na-agba ntị emegidezisi ya na-etisi ebuga ya ụlọ ọgwụ na ya chọghị ga toilet na ya na-anwụ na ya na-eriri afọ na ya kashi ya ọgwawa ya si ya na ya don't worry na ya hapụga na ha agaruwele ụlọ ọgwụ ya si ebuga buru ebia n'ụlọ ya gbanyere ya aka wepụte ya inside ya gwa ya sị o buga n'ihe ụlọ ọgwụ na gaghị na ya na-anwụ ọgwa ya sị na ya cheregode na ya bịa ka ya bịa oguru ụzọ gushie gbashi ụzọ were ka ịpụwa ọ bịaghachi hazi again ọ bịaghachi azụ ya na-ele ya ebido fure fon na-akpọ nọmba ya o kweghị pik ọ bịaghachi again ya na ozi enyi ya nwaanyị akpọ ya jụọ ya sị ya nọ na ya dị ya sị na ya oriele na ya sị na ya nwegecha miss feeling na enwe ihe enyi ya nwoke ọ bịara dị ya na ya bụ ya sị na ọ ya nwere ya na ya bụ ọsọ bịa ya gwa ya sị na ekweghị o ji agwa ya sị ya na ya bụ ọ chọrọ ịhụ briefly na enweghị ya chọrọ imere ya explain na ya gwa ya sị na ya bịa ọ na ya na ọ gakwala ihe onye ahụ na ọ bịa ọ na ya dị stress
no wote this girl she bịa na ya dị ya gwa so kpọga ya ụlọ ọgwụ na ya na nwa ahụ digele achata moto tige na moto buga ya ụlọ ọgwụ ya gaa n'ụlọ ọgwụ agbotoro ya no gebe otu obi na-asị ya gwa enyi ya nwa ya gwele enyi ya nwa ya gwa enyi ya nwa ya gwele enyi ya nwa ya sị mba na agwa otu onye hụrụ n'ọwa eke ka ya gwa onye ya kọsatụrụ eme onye ya kọsatụrụ nwanne ya na abụọ 5 and 6 ihe ya si eme ihe ọ na ihe cousin brother here there's ihe ọ na-follow instruction ya ka mgbe a na-serve mmadụ because ọ ya nwatụ ihe ọ bụla ya si eme ihe ọ na-eme ọ ya ka ya gwara nwanne ya nwoke kọsachara cousin brother ya na ya na abụọ dị na mma ya tụrụ the boy ọ na-eme ihe ọbụla ya si eme and enyi nwoke na-amaghị onye the boy ya gwacha the boy na the boy aya ọnọcha ya the boy si in that case ka ya act as pastor bata na the matter na ọ hapụrụ ya okwu na ọkwa ya na-ekpe chọọchị ya na-emete ihe chọọchị ọnụ ya na ya bịa ka e burụta amụma ya elee ya okwu ahụ ga-adaba ya jụ esi lee n'ụdị oge nje bụ ya ga-agwa ya si na ya hụrụ the tin na ya ga-ama ya nọ n'ihu ya ga-agwa ya zere na ya ga-agwa ya korokotom mee ka ya hụrụ ya as message go straight to the point where ya sere zere this person na ya bịa prove that na ọwụhụ na ọ chọrọ ka ya weba na ya hapụrụ ya okwu na ya ma ọrụ ya si ihe okororokwa ka ihe a ga-eme n'ihi na emecha ihe a niile enweghị reason to keep him away na ihe ga-emebi ya nọrọ nga na dọkịta ya elewe lechaa anya si ya na ọ dịla oke do na o nwere little twist ndị dọkịta ya akọwa nnọọ kọwa enwekwere twist na ejikwere kọọ nnọọ medical ihe ọhụrụ wile ya nwa nọ nga mana enwe otu mkpụrụ ihe mege okwucha na a ga-edere ya some few drugs kwucha mgbe anyị gaa n'ọfịs ya lekwezi enyi ya nwoke mgbe ọ jụgwazi ọkpọrọ enyi ya nwa na-ajụ esi ebe ha nọ ka ọkụsa gara ụlọ ọgọzi na ya pụwakwara iji ga chata moto na ya bụ ọkwụrụ lọta ha gara ga erie nri ebe a na-aga eri nri ọlọta na-eghe afọ na ya ọya kpụlata ya sisi ka ya ga chata moto n'ihi na fuel anụ na moto ya nye burula ya gwa enyi ya nwa ya si ya nye ya sign ya si ya dọ nwere ya bịawa ya gwa ya ebe ha nọ n'ụlọ ọgwụ ọrụ bịawa dị ya nwanne cousin brother ya nụ ntara ejike yiri nnọọ jike nnọọ ka yonga yiri nnọọ shet buru baịbụl bịawa bịarute mbata ọ na-abata na mhụ drama ozugbo o gwuru anya gwuru enyi ya nwoke ya etie jizọs ya na-ahụ nwanne cousin brother ya no display ụgwawa enyi ya nwoke datin ya ahụ ga poison bido swear in tongues n'ihi na the boy na-eme okpere chọọchị kpeta ọnụ ya ọ na-eme ihe chọọchị wewe bido swear in tongues na-eti etirabosta bastarabosta na-eti na ya ahụ ga poison and ya ahụ ga-aka this guy ka o nyere the poison Joel sọ gịnị wu ihe mege enyi ya nwoke sị what nonsense ka ihe ọ na-akọ ebe a na gịnị ka ọ na-akọ gịnị ka what nonsense ọ gwa ya sị ya don't play with God you cannot mock God na ya nwa amadụ faith ya na ihe ya sị ka ya gwa na ọ no stay away from this young man na ya ahụ ga accident ya onwe accident na ọ galaga strike onye aka ya dị ọcha na ya ahụ ga poison na ọ gịnị ka o tigere enyi ya nwoke na anyị si ya rie no na ya ahụ ga what gịnị ya ebile display enyi ya nwoke agbowe sị na ọmụ onye ahụ gbowe sị na ọ pastor somebody na brother na-ekpere ya ekpere na ọ na-edu ya spiritually na ọ ihe ahụ ga na afọ ya obilie sị na ya gaghị take this insult ya pụwa ọ bịacha ha n'ụlọ ọgwụ ahụ nọ na until discharge ya na enyi ya nwaanyị ilo ọ gbara bịa na yard si ya nna ya guy na ya nwe mere ya bịazi ụlọ ọgwụ na this pastor just bibi rubbish ya die ọma mgbe ya na ya bụ bidere ya gwa ya si no ihe udo ede na ọhụrụ that young man ya si nụta ha o buru ya amụma gwa that na ọ wụrụ na ya nwee stay away from him na ya ahụ ga accident na ya gaghị ala ka iluzu ya na ya biko stay away na o tele ya na this guy na ọ na-awụ ya ahụkọ ọlịa mgbe ụfọdụ ọkpọ ya na-enye meseji ya enyecha ya eme amị gakwuru na amaghara ya na ọ na-ahụ ụzọ na ihe ọ na-askan mmadụ mgbe ọ nọrọ na ya nwere accident ya mana ọbịa ọ ga-enyeta ya clue na o nwere ihe ọ ga-ahụtarịrị ya amaghị na ọ ga-abịa tụwa ya aka na ọjọọ so ha tụọ ya ka ọ bịara ịtụ ya aka gwa ha kwedat na ọ bụrụ na ya wee stay away from him na ya ahụ ga accident na ọ strike onye aka ya dị ọcha na ya achọghị believe na o nwere ihe o mere ya but because that young guy ekwuole na ya achọghị ka anything mee ya na ya value friendship ya na ya abụọ they can be on communication but
ebiko ya chọghị idozi ebiko ogo so chiri iwe okwu that guy over this nonsense like chiri iwe okwu that guy over his own. That means all believe in that guy kwu ya see believe hu na akụkọ poison mana ebe ya dị after nke o si stay away from him or more way ahụ ka accident or say okay no problem I won't otu eshiri chọọ no problem why not the whole thing starts from now chiri ke ya va koripeji n'oge ya hụchara enyi nwoke n'oge ya hụchara enyi nwoke kpa after like 1 month ya nakwa hụ akpọ ya ọ nakwa ha akpọ ya na-akpọ ya na-akpọ ọkpọ ya one day na-ajụ ya sị na so na ihe that guy kwuru na o believe ya wee sị believe ya chọọ ka ọ nwụọ na that guy ekwuola a lot of things mere na ndụ ya na ihe ahụ o kwuru na ọ ka fọda n'iru ya nso na ọ ga-anwụ na accident and ya achọghị ya na kasa afọ ga-ete ihe gbasara poison ya achọghị ihe ga-eme ya nwa particularly na ọ wote ya na this guy shiri separate ya ọ gawara onwe ya gawara onwe na ihe anọgazi ugbu a na-ewu na ọ gawara South Africa ọ gawara South Africa ndị South Africa na-elu elu ya na-aga aga ozugbo ọ nọrọ na ndị presently na ndị president South Africa na arịọwala people ọ makpuole ọhụrụ ya ọsọpọchị ọ nọ ta ya na kromi ọ makpuole South Africa n'ọwa ebe ọ nọ na ihe asị ka ya kọsara mụwụ na nwere akụkọ na ugbo towere ya ndị mmadụ ya amaghị ihe Chineke jiri napụta ya gagaga meet the woman wee sị na ọ gawala South Africa ka ọra the woman ihe mere ndị woman na-aṅụ so ọ bịagidere nga ma ọ bịagidere na-ajụ ya sị na ya tichara datin ya sị mba na exactly otu ọ si eshi mee ka eshi eme ụgwọ wee sị na ọ na ya tichara datin na datin kwesịrị igbu ya na o kwesịghị ịnọgide ntụle ya na yere ụlọ ọgwụ ekwerekwa ego ụlọ ọgwụ na enyi weze ebe o tiri eti no problem maybe ka ya chọọ wee dozie with him na aka ga-emegharị detin ya gwa ya sị ya ga-emekwa again na ọ na-emere kemgbe ọwa ọkụ ka abụọ ga-eri isi ya na ya abụọ ya na-emegezi ọgwọ wee sị nsogbu anọ no problem ya don't worry ya ma what to do na ihe asị ka ya gwa ya na o nwere ike ga-ha ya ndị high class ga-eji egbe agbagbu ya ya biko zere that's your man ya gwazie the woman na ọ gawala South Africa nọ na very good somebody na ya ga-afat ya ga-agwa ya na nwanne nwoke a bara ekpere Jehova eji everything ya ga-agwacha egwe ya everything gwa na any move ọbụla o mekeghiri iwepụ ndụ ya na ọ gaghị live to say what happened na ya hapụrụ okwuke fọrọ afọ na ọwakwa ọgbaga game na a ga-agbara ite n'isi na ọwa ebe okwu ahụ shiri taa ka okwu ashiri na nwa onye ọbụla gara ije ala ya ihe na 3 million ga-enye nwaanyị na-eshiri na mgbagha ọkụ ọbịa confess yara onweghị interest like enweghị ya na nwaanyị a shiri late na ya amaghị otu Chineke shi bugharịa the whole situation n'isi nwaanyị agwa na ọ gaa n'ihu medicine na-enwe ya kelere Chineke na ihe niile gwa the woman that offer ahụ onye iro enyere ya na ọ ga-eji aka rụrụ arụ zụọ nwa ya na ya nwa ga-azụrụ ya nwa ya ga-akwụgide ụgwọ skuulu nwa tiri ya gacha mahadum ọnụ that 3 million naira na ya ga-ekwe nkwa ya ga-enye ya that 3 million naira mana ya ga-azụgide nwa ahụ zụọ ya to the highest level. The woman aṅụọ dị very happy ṅụọ sị n'aka ahụ na o loro ya ahụ dana ịbịa onye kwafuru ọbara ebe azụ nwa ya were ha ego dịka ego anyị na ya ga-ekuluzi dan ugbo ri mmadụ ego eme since ahụ o ji pụta na otu a edenwere ego a 3 million na otu aka ego ahụ na ugbu a na-eke ga-eriwezi at least na ala jụọla oyi ya gwa the woman sọ ga n'ihu riwe ego no problem. Ụmụnne m kwuo na ahụ n'ọtọ ụwa na-arụ kwuo na ahụ n'ọtọ ụwa na-arụ ọ bụkata ihe m jụọ esi biko o nweburu plan ịga South Africa ka ọwụ because of ihe nwanne nwoke atras drama ọwụ ọsọ ka ya sị n'olulu na okwugebu ọ chọgabụ ịga South Africa na ọ chọgabụ ịga before ihe si xenophobia ma ihe niile ma gịnị ọgụ a ma gịnị egbuga na okwugebu okwu ịga na ya ga-aga South Africa ihe slore da na owu dis xenophobia ihe egbugo ụmụnne mana ọsọsọ idiele ndị ụmụnne na-alụ elu ugbo ka ọ gawaziri ọnwa ya na-agawa di ya enweghị ọ gara nga aga ime ya ma na Chineke nna onye napụtara ya onye napụtara ya na ya asị ka ya bịa gwa ụmụnne na unu kelere ya Chineke na ụmụnne m ọ na-anọ n'aka nwanne ya nwoke enwe ihe o gosiri nwa ọkwa onye niile na-eshi nri aja dịka nwaanyị
ọkwa ha onye niile na-eshi nri aja public food dịka nwaanyị ugbu a na before gị nwee ebe ị kụrụ ntu ị na-eri nri. In fact, ama na ị ga-abịa mgbe a na-echetala m na onye ọ ga-abịa lekwa nke ịbịacha. Dịkwa very very careful. Ya edokwe anya na mgbe ụfọdụ na a na-eme ihe ụfọdụ atọfe anya ụfụ. Ụfọdụ ndị a na-eshi nri aja enwere ike legide na something out of frustration. Even though na-enwe onye nyere ha tike because na ndụ nọ n'aka. Kekwe nwere otu isi mba nwa nga or something. Somebody ahụta na ya alụghị di or na ya alụkwara di di etritiri bad or ya wụrụ onye dị possessed nwere another thing ọ na-serve. Hello, o nwere ihe na ugbu a kụziri m ụmụnne m. O nwere ndị bi outside. Ị ga-erichara onye outside mana e werela ofu ebe ga-ekọ ntu na ọwa ebe a ga-eshiteli ọnụ. Ọ dị very very dangerous. Ọwụghị onye ọbụla na-eshiri ahịa. Ọwụ ndị kọstọma niile ebe anyị na-ga-eri everyday. E nwere ọfa ha ga-enweta ihe emebie. Kedu onye ị kpọrọ enyi ma ebe na ị ga-eri? Kewa another question. Kedu onye ahụ wee ezi enyi m ezi ọyị m mara ebe ị na-aga eri nri gị si ya ka ị ga-eri eri na ọ ma ebe ị kacha eri eri? Ọ dịkwa dangerous. Ọkwa naanị nri ma mmanya. Ọ mmadụ ka na-arịa. Onye ahụ eze ya rịkọ ya kacha achị. A lot of people anwụọna n'ụdị ya. Mana o kwere m nghọta n'akụkọ nwanne ya nwoke a na Grace nwere nke ka ibe ya. Ọ sị na o kelere Chineke na-abụ otuto na o juru ya ọnụ na ya amaghị ihe Chineke hụrụ n'ime bugharịara ya ọnọdụ si no na ọnwụ hụrụ ya ma ọsọ na onu kelere Chineke ma werekwa akụkọ ya megịrị wee mụrụ akụ. Ụmụnne m, ụtọ o shi butere m ya na akụ m na-ebe m bejurugbo ọ otu m shipụrụ bịa gbotowara ya ọnụ. Enwe nnọọ ihe unu ga-eji akụkọ ya na-eme bushanụ vidio nọ. Ị nwere nwanne onye agamaga onye aṅamaṅa nwere enyi aghala nwanne onye shiwe ya na ya abụọ na iri ebe ị hụrụ kele mee ka ọ hụ vidio nọ. Yes, ọ dị very very important. Onye agha ọrịrị ka a gbara ngọ ha m n'ọnụ. Udo dịrị unu.